ekenekwa gị gị bụ onye ọma na-ege m ntị. Asị m na ya dịla onye ọbụla na mma n'ụbọchị nke taata. Asị m na udo dịlụ nwoke, udo dịkwalụ nwaanyị. Biko na tupu anyị afọji ya ahead, tupu anyị aga n'ọrụ ka m kwuo ihe isi dị m n'obi taata, biko ụmụnne m na ụmụnna m na-ekene na this video. Oge gboo ọ na-awụ dibịa gwọba ọgwụ gwọsịa ọgwụ kwuo na ihe a ga-eji fekwa ọgwụ ụdị mkpa ahụkalụ ndị gboo gwọrọ ọgwụ asị ya dimkpa dị ka gị ọsị ya ọ naba ha akpụrụkwu ya gbuo ihe n'ọgwụ ahụ ebe o kwuru na mmadụ ka a ga-eji fekwu ya ewere ya nwawu dibịa kwuru na mmadụ ka a ga-eji fekwu ya fekwa ya. Ihe ndị gboo na-eme gboo mere ihe ikwuo na mmadụ etili gị onwe ebe ndị mmadụ ga-ebuli isi na-achọ isi onye ọzọ, bulu aka na-achọ aka mmadụ, bulu ụkwụ na-achọ ụkwụ mmadụ, nwee mkpụrụ obi, nwee kidini na-achọ kidini onye ọzọ. Ịgwa m nọọ ihe dị mma, ịgwa m nọọ ihe ọ ga-awa emebeta ọkwụsị one mgbe ka m jụda ọtụtụ ndị mmadụ ajụjụ ego ịkpalụ sọ gị na-elie ọbara na-agba gị n'obi ka ulu ego ahụ pụtara. Ihe ọ na mmadụ ga-edunye gị ka eje ije ọjọọ wee bute ego, gị na onye ga-enwe aṅụrị ego ahụ. Ihe ọwụ na ị mebere ekwe na ị ga-eweta nne gị, weta nna gị, ọ weta ụmụnne gị, ọgwụ ọ ga-awụ ibute n'obodo ndị mmadụ a na-ada, ị na-enwe aṅụrị ka ebe dị happiness and joy dị, ka ebe ịhụnanya dabara. Ihe dị egwu ji eme on a daily basis, every blessed day. Iteta ụla ịnụ nnukwu ife ụda akụkọ ada akọbie n'ala Igbo ebe a na-anụ ya wụ na mba ọzọ n'ofe mmanụ n'ebe tere aka. Anyị na-agụrụ ya na news kịta ọ na-adịzi door by door. Wee na-agwa ezinụlọ ịma na enubero ọ na-enụọna nọọsụ ofu ka ọ ga-wee mụọ, anya ga-eluwe na ya mụọ ofu. Ọ bụrụ na ịbụ anya gị luwe na abụọ dam na ịmụjuru ụlọ mana inwe kapasiti ị ga-eji chekwa ụmụazị ya. Ebe onye tetara ọmaghị isi, ebe onye binitere otinye ihe mmebi wee karịa, akụkọ wee ju ọgbọ wee na-ajụ gịnị na-eme. Ihe awa ajụjụ m na-ajụ on a daily basis. Mmadụ enwezikwala conscience, mmadụ enwezikwala conscience ka ebe dị mmadụ gabara ka ihe na-emenụ akwa ji eju ebe dum. Mmadụ ada eche na onye awụ mama ya, onye awụrụ mama ya. Ọ na-awụ ngekata akụkọ ndị mmadụ sometimes akwa agụwa m ngekata ihe mmadụ gwara m ihe o mere wee kee ike. Asị m ya ọ gị nwa mere ihe a, ọsị m nọọ ya nwa. Asị ya ọ gị nwa ka obi kalụ itinye aka n'ụdị ihe, ọsị m nọọ ya nwa. Na-ekwensu ọ na-awụ ọka njọ mmadụ kpachara anya mee ihe o kwesịghị ime, ọsị na-ekwensu mana ịkpacha anya jee na ya. Achọrọ m ịgwa gị eziokwu, ekwensu ọwụrụ Fada Christmas. Ime echekwa na gịnị ya nwere ihe gịnị ya ji ekwu, ihe gịnị ya na-emewu transaction. Onwe ihe ọ gwara gị iweta ọlafuo ka anyị nataba n'ụlọ, ka anyị bataba. Ihe mmebi karịrị, ihe akwa karịrị, ọbara akwafugolu na ana na-eyi egwu. Tigodi ntị n'igirige si Chukwu ya kpupele n'anya gị ntị ị ga-eji nụ n'obi ị ga-eji kondolie itinye mkpu. Ifu na ụlọ ihe niile ka ị ga na-anara mmadụ eli, ifu na ụlọ mmadụ niile ka ị ga-ekwenwu n'aka. So many people they so dirty and mean. Bụrụ an innocent face na-alụ alụ, bụrụ innocent face na-akpa alụ, jide mmadụ ibe ha na n'iyi on a daily basis. Njụ ike ha na-eke ka ebe a na-agbaga, ka ebe a na-agbaga ya wụnye na-akwa m alịrị na nnepụ anya ụlọ ikolobịa. Nnepụ anya ikolobịa emetara ha onwe ya. Ofu okenye mmadụ edu n'ikolobịa ahụ ya ga-ame mana dunasị ụmụ ya obodo oyibo. Kpachara anya maka okwu ekwusi aṅụwa iyi. Fine and good. Akwụna na-esi gị o nwere ihe ịghọta na vidiyo anụnwa na asị nka njụ na o nwere ihe ịghọta na the video, because na ọ bụrụ na ọmụnwa kwuru okwu a na-asị na nwatakịrị anụnwa ị na-ekwu ka na nwere ihe ị na-ekwu na na but this is somebody. The reason eji akụziri history, the reason why ya abụpụta ihe mee mmadụ asị na n'ihe a bụ eziokwu is that na enwego ndị witness ya, enwego ndị nọ mgbe o mere. The reason we history is that people give account of something that happened even when the new generation came forward to say that such thing did not happen. Somebody know one melon.
apụtasị gị na ihe anụnwa mere, yes na ọ bụ witness to it. That is how history stands. Yotago. That's why I will put up a na-eme record of goals agba na ball asị na onye enye na 200 goals. Abịa sị okay, let us go and verify. Their tape evidence, their tape capture becomes their evidence in that state of argument and other things. Mana in Nigeria, in Africa, especially na ala Igbo anyị, enwere ihe ya bụ ọ na-eme like this. Ịpụta ndị okenye na-asụ ụmụazụ ọgbara ọfụ anụnwa kịta sị na such thing may, this thing really existed, this thing happened in so and so time na mgbe ome, because na mgbe nke ha na-eme gịnị na ha ji anyanwụ na ọnwa a na-agụ izu ka na mkpụrụ abalị nọ, not kịta anụnwa anyị nwere 7 days a week. Ọ bụ ọzọ mana mgbe anyị a week anyị bụ 4 days ka ọ bụ na ala Igbo. Ihe ndị Igbo na-agụrụ izu ụka bụ na mgbọsị mkpụrụ agbasa na ihe anyị na-eme mgbe 4 market days onye nwa bụ izu ụka anyị. So they begin to use those methodology ahụ wee na-echeki ihe afọ ka oke nye ka ihe anụnwa si wee ma like this man kwuru okwu anụ nwasị na gịnị mee na mgbe gboo na dibịa gwọcha ọgwụ sị gị na ya eji mmadụ wee lekwe na ndị ahụ gwọrọ ọgwụ a na-egburu dibịa ati n'ime ya. He asked a very sensitive question. That person, kedu ka ihe esi wee nwee kidney, nwee liver, wee na-achọ nke onye ọzọ ka wee lekọọ ọgwụ? Kedu ka esi wee nwee esi wee nwee liver, nwee inwecha those things ịpụta ma ị na-request nke onye ọzọ? I will keep saying it till Jesus come that na anybody na-agwọ ọgwụ eji ebute ego na Igbo anyị nwee human part n'ime ya. Ha na-eti human part na onwere ihe dịka mkpọrọgwụ na mkpa akwụkwọ. Ogo na anaghị ego dibịa pụtasị gị oke nna achọrọ m imelu gị ịbịa ka emelu gị ọgwụ ihe dị otu ngwa na ihe oyi eli. Ị naghị dị eteke time ka ị mara ihe oyi. Most of them nwere dị gasị oke nna oyi take 5 million, oyi take 10 million ngwa dibịa na ya kemgbe ma nachiata azụ sị gị ị nachiata azụ in 2 weeks time, in 3 weeks time. Ihe ọbụla da dibịa gụkọtata ati that place ọ bụrụgo ihe unu nwe with agreement. You may not be part of that agreement verbally, but you are in the agreement mgbe ọ na-prepare data ọgwa, because ọ na-prepare ya n'isi gị. Ọ na-prepare ya mee gịnị n'isi gị. Ọ pụtazi asị unu ya nke a soro ibi ele ikwekọrịta ise. Ịma mmadụ na mgbe ọ na-prepare your own portion of ite ọgwụ endless, ite pot of endless wealth. You may not be there presently, but na gịnị me do to need submit gị afa gị, need submit to everything that concerns you. Dibịa ha mewezi ihe ọ na-eme, you will be included in that thing ahụ ọ na-eme. Emechasị na gọọmenti dị against omenala Igbo. These things abụrụ part of our Igbo omenala in any form, in any kind. Abụ ndị Igbo eji ịgba mbọ wee mara ndị Igbo. Mana ịpụtazịa kịta I na-eme so many things attached to this Igbo culture, to this Igbo tradition. Ikwenye na ziokwu they will emotionally blackmail you into saying na si mee church nka, si mee church, forgetting that church nwere structure right from beginning. Church nwere structure. Church was carefully structured to follow due process of the body guiding it. Who is answerable to any native doctor na nearby? Kedu onye abu dibia mee gị ihe? Kedu union abu dibia mee gị ihe? You gotta report it to that union. Iya bata village of Asaba about Okija keta sị na ịchọ ije gwa ọgwụ inye Okeke ego, Okeke elie ga. Kedu union ya abanwu sị ndị na abatakwa na mbe Okeke ka Okeke merụ m ọgwụ na Okija. M chọọ data ọgwụ a, chọọ ego afọrọ m Okeke na-akụ ntụrụ. Can those people bring Okeke to book? Can those people bring them? Enwere ihe na agwụ, enwere ihe mee mgbe m gbagote Lagos ọfụ ya many years ago. Onye nkwụrụ ụgwọ no want to refund the house rent nyere ego. So okay na umuchu months ago onye chọ onye so no si nya akwapụ na akwapụ bịa. What did I do? Nje achọrọ m na ya na-abịa ije kowe ogologo akụkọ because na enwe structure guiding them na ebe mmetili ya. God so kind. God so kind. Mgbe eje report to other place no leba na akpọ Isakaba. Mgbe na mama ke Isakaba side aja aka ọdụ. Mgbe they will report on their union. Gidi, one thing lead to another. We did ego mbawa for 2 weeks. Within 3 days, this man bomb same bia will ego. But I beg gidi nene.
the importance of union, community of people that are decided not to so onto something plan go. Should go back to their drawing board, restructure what they believe in. Let them restructure it, because now a lot of them are no go like this. Maybe well for years. Any neighbor 90% of us to our neighbor grow in a family where one thing they believe in, one or two things that you will grow up seeing your father doing, or your great grandfather doing, or your grandfather doing in one way or the other. In a first can done make it so also quite nam name or ski Anthony Tefum Pamune messing more than Nakuzilia can down one a. When you begin to answer that critical question, that is when you begin to know that these people have done something to this race. Calling on Bozo on the bye.